Urugono. A na-ebulukwa mmadụ n'ọkwụmma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kenye n'eze a. Eze a dịghị anyị. Eze-Ana Ugochitubelu. Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu temple, ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị from the back. Ndị oche eri anyị from the back. Fọdụ asị kala aka ụgọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fe ka mma. Bulu Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka ada. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa gbaa afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ spiritual exercise. Spiritual exercise, and more you should know about 21 days rituals. Ọ ya ka anyị chọrọ ka anyị kọwaa. Ka oge ama then ọkwa dị mkpa bifo anyị gaba n'iru mụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Ndị niile sonye na aja ga-enweta nchịkọta ya bụ 1 month ritual nke ọnwa n'ụbọchị ikpeazụ n'ọnwa, n'ụbọchị Tọzdee. Ịma na ya anaghị esho ihu ọrụ na soshal midia maka na ọ dịrọ necessary, abụrụkwa ihe anyị ji maka ya wee bịa. Mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. Esigo na aja abụ n'ihe ọtụtụ ndị mmadụ elu n'ụzọ dị iche iche, mana ya anaghị esho testimonies. Mana I can tell you n'ike dị. Ihe anyị na-eme bụ ọ bụrụ na ị dị interested iso na ya bụ aja, ị forward 3 prayer request gị, email donation token to the account number. Chat ya ma gwa other details I need from you in order to book you. What are we doing? Submit ya 3 prayer requests. I debe na altar na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye na ọnwa anwa iso ya agwụ. Ọ ka isi eme. Ụbọchị anyị ga-achịkọta ya dịka ụbọchị ikpeazụ nke ọnwa ọbụla.
anyị ga-ejezi na mmiri jee chụọ ọrụ ndị mmiri aja gbagote na temple chụọ aja to entities of powers then mekwa gbuo ebulu ma mesara aka. Nwanne na-esonye na aja a na-achụ n'igwe maka na ike dị n'igwe maka na igwe bụ ike. Nke ọzọ, ọ bụrụ na ị na-anụ olu m na-ịlaikiri nkụzi ị na-anụ na ịchọrọ ishigharịa ndị mmadụ na ịchọrọ ịnụkwu ya ọzọ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite ka ịnụkwu ya. Ịgbatịrị ike ishigharịa ndị mmadụ. Ọ bụrụkwazie niile esonyere m site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere ihe ọbụla nkụzi anyị nụrụ ijekwa na YouTube ị ga-awọchi ya. Ọ bụrụ na o nwere Nollywood movie ọbụla ịwọchị na chanel a bụ Eziokwu TV, ọ bụrụ na English movie ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube wọchị ya. Ọ bụrụkwara na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ka ịwọchikwu ya ọzọ. Then share ndị mmadụ ka ị na-anụ olu m na-emetụ aka na share button. Ọ bụrụ na ị na-awọchị n'Eziokwu TV na-agwa ndị mmadụ gbasara Eziokwu TV, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-eme nke a. Ise ka anyị banyezie na nkụzi anyị ji maka ya wee bịa. O nwere ihe ị ga-amata about spirituality. Nke mbụgoro bụ anyị bụ mmadụ, we are spirit. Anyị bụ mmụọ. And the spiritual control the physical. Ọ bụrụ na ị chọrọ ichenji everything that is happening in around you, you must change it from the spiritual angle by living in the present. Your actions now determine how your future will be. Believe in me. Your actions now determine how your future will be. Ọ bụrụ na ị chọrọ ịlaikiri ihe na-eme n'ime ndụ gị kịta ka gbugbo etu isi ebi ndụ kịta ga-eme na ọnọdụ ọma ga-adịrị gị n'ọdịnihu. Ndụ ị na-ebi kịta ga-agbanwere gị ọnọdụ wee kwuo ka etu ọdịnihu ga-adị. Maka ndị siri oyibo sị, he who does not plan is planning to fail. Meaning, if you don't like what is happening to you right now, take a decision right now. And you can't continue doing one thing over and over again using the same method and expect different results. If you don't like what is happening to you, begin today to start to do the right thing. I can tell you, once you keep doing the right thing and remain positive, you keep recreating what is happening to you and what will happen to you positively. So you get bidogolo one go by activating the inner you, the spiritual you. Change your mindset, your negative mindset. If you want to attract positivity, good things to yourself. Now, imagine ihe ga na-emezi bụ ị ga na-ebi ndụ na-achọ na-ebi ndụ ihe ọma ka ihe ọma wee kpọ gị iru. Yes, because of law of attraction. Once you remain positive, positive things will keep locating you. That is a simple law. So, if your condition is bad now, you want to change it. Start working from your inner self. You might ask me why and how. One, ịbụ na onye na-enwe ntaji anya na agamniru ma ọ bụ ihe ọma na-emere onye ọzọ. Maka na ịbụrụ onye na-enwe aṅụrị na ihe ọma mere onye ọzọ, ihe ọma nke gị ga-eru gị aka. Nke a bụ ofu. Nke abụọ, bụrụ onye na-abụ believe na consistency. Ihe ọma adịrị easy. You work it out. You work it out by being consistent to those good things ị chọrọ ka ọ na-eme n'ime ndụ gị. Ịgbachi n'alụ mmadụ. Then keep on working hard. You must have something doing.
maka na mkpụrụ ịkụrụ ka ị ga-aghọrọ. A ga-esiriri na ihe ọrụ aka gị wee gọzie gị. Because Chukwu Okike kwuru sị na ya ga-eji aka ọrụ gị bless the work of your hands. So achọrọ m ka ọtụrụ ndị mmadụ ghọta ihe with spirituality. Sorry. What spirituality does is this. Ọ bụrụ na ị activate ya inner you, open all the spiritual channel, ka mmụọ niile gị na ha so, ka gị na ha wee na-arapọ well, ka gị na ha wee nwee ike na-akparịta ụka. Ihe na-achọ ime ihe ahụ ihe anyị build ya na-akpọ personal relations. Yes, ọ bụrụ government, they normally try to build bridges from other economic giants. Ka o wee nwee ike onye ka na-akpọ sign agreement of memorandum of understanding. So n'ụzọ dị etu a ha na maọbụ obodo maọbụ kọmpanị ndị agha enwe ike na-emekọ ihe. Ajụjụ m na-ajụ gị, when was the last time a sign memorandum of understanding between you and their spiritual forces? Ịmara na ihe na-esi na nke onye akarịa, a ga-enwerịrị time isetiri aside eji enwe atụgharị uche of MOU. Akpọrọ MOU, memorandum of understanding. A ga-enwerịrị mgbe gị na ya spiritual forces ji akpa nkata na-atụ alụ etu ife ga-esi dị mma. Ihe ọpụta abụrụ ị ga-create time for meditation and the silent moment. If you like, call it board meeting. Mana ọ ga-enwerịrị mgbe gị na ụmụ mmụọ ji atụgharị uche kere ihe ị ga-eme. Ịtụcha afa ịyọ ha kere ihe ị ga-eme, ha wee bunye gị uche. Nwa m si etu a mee ya, nwa m si etu a mee ya, na ọ ga-abalị gị. Ndị Igbo na-atụ n'ilu sị na nwatakịrị gwa m ebe ọ na-eje, agwa m ya ihe ọ ga-ekwu na oluo, ọ ka ndị Igbo ji ekwu okwu. Ndị Igbo tụkwa ilu sị na nwatakịrị nna ya dịnyere ụgwọ na-eji ọkpa na-eji ụkwụ agbawa ụzọ. Meaning, if your father, your forces not behind you, send you message, send you on an errand, you will do exploits. All you mean? Ihe na-ajụ gị bụ who sent you? That business you are doing, that business venture you want to invest, who sent you? Kedu mmụọ bakere gị that movement? That obodo oyibo ị na-achọ ka ije, kedu mmụọ dunyere gị? That business venture ị na-achọ ka ị invest ya, kedu mmụọ dunyere gị? Kedu mmụọ na-aba akị gị? O nwere inu ọzọ ndị Igbo na-atụ asị na agbakọ m mbọ bụ ego nri na ọgaranya na-esi na chi. Ịghọtara mini na ihe a bụ na agbakọ m mbọ bụ ego nri na ọgaranya na-esi na chi. Ihe simple means bụ na your own hustle is good, mana nọọ mmụọ nọọ chi so gị na forces so gị ga-crown that mbọ ahụ ị na-agba. Mbọ ahụ ị na-agba ewepụta ihe. Ka m gwa gị ihe mmụọ na-emere gị. Ọ bụrụ na mmụọ chọọ imeghe ọgaranya, ọ bụrụ ego ole mmadụ kpatara obi isiokwu, ihe dị mkpa bụ ego ole ka isi ebutere. Mmụọ chọọ imeghe ọgaranya, o wepụrụ uke mmụọ, wepụrụ uke mmadụ, wepụrụ okwu n'ụka mmụọ, wepụrụ okwu n'ụka mmadụ, mee ka arụ dị gị ike, ka arụ dị ụmụarọ gị ike, that is ụmụazị gị, family gị, ka arụ dịkwazie ezinụlọ gị, ka ahụ dịkwazie gị onwe gị.
maka na ọ bụrụ ego one mmadụ kpatara bụ isiokwu na ego one ka o si ebutere. Maka o nwere ndị na-akpata ego mana ego ha na-ana na medikeshọn ọ na ịmarọ. Ọnya kpatara ndị mmadụ ndị Igbo na-atụ ilu sị na ndụ bụ isi akụ. Ndụ na ọnyanwa bụ isi akụ, maka na o nwere ihe eji akwọntifai ndụ. Ọ bụrụ na Chineke chọọ ka e mee gị ọgaranya, mmụọ chọọ ime gị ọgaranya, o mee arụ esie gị ike maka na arụsie gị ike onye dị ndụ na-adụkwute ife ọma. Arụsie gị ike ịma na ejegharị n'ụlọ ọgwụ ije na-etufu ego nke fọrọ afọ. Ịma na o nwere ndị bụ na every month ọbụla na ha na-etufu thousands of naira for their own medication just to their life. Ịmara nwere idea. O nwere ndị na-aṅụ expensive drugs monthly, daily ka ha wee dị ndụ. Ọ na nwere idea. So ọ bụrụ na Chineke mee arụsie gị ike, nke abụgoro ofu ụzọ, maka na onye gwọrọ mmadụ anụ ma o rie mkpa ama afịa eze. So Chineke megoro arụsie gị ike inwetago one thing, then Chineke mekwuzie arụsie nne na nna gị ike na ụmụ gị ike na relatives gị ike ka ọ ka i wee nwee ike nwee less responsibility na amịkụ dry, ka i wee nwee ike si ebute ego. Mana ọ bụrụ na ọwụsa ya bụgodị na-eri salary of 200,000 ma ọ 500,000 mana na-enwelu medication, medical bills ị na-akwụ, maybe ịmana onwe ndị na-arụ ọrụ medical bills of 50 to 80,000 naira every month. Ị nwere idea? Now ịmana o nwere ndị nwekwalụ sick parents at home, ha na-spend huge amount of money ịfụ na ha sustain in the life of the living. Ịma, so onye a na-enweta the money mana ihe na-ebu the money karịrị the money, expenses aka income. Gịnị ka m na-ekwu? Chukwu chọọ ime gị ọgaranya, o wepụrụ gị nsogbu, wepụrụ gị ihe mkpọbi ọkpa, wepụrụ gị ihe nwere ike ịnọgide etu ọ dịka o nwere ego na-achọ ịbata gị ofu ọnwụnwa abịa nwere ike ahụ ebido nwa gị ijeụ na ọgwụ spend the money. Ọ nwekwara ike ọnwa nke ọzọ ọ dịka o nwere ego ị ga-esi ebute obere ga-agbanwe na village na ha dọrọ mmadụ idekwa spendkwa the money. Ọnwa nke ọzọ nwee ike nwere ike ịfọ gị n'aka gị nwa ada ahụ ịghọtara ya. Ọ na-eme etu ahụ ịma na onye agha mesi ebute ego. So na Chineke chọọ ime ọgaranya, onye ka eji si na ọgaranya si na chi. Ihe ọ pụtara bụ na nọọ mmụọ ga-eme ya crown that ya effort. One, na ị ga-agba mbọ. Two, ihe ọ pụtara na ididiri m ike Chukwu, ịnidiri ike mmụọ ka i wee nwee ike wee mee gịnị wee dị successful na ya bụ ihe ahụ ị na-eme. Ịnidiri ya, ihe iji wee n'idi ya bụ na ọ bụrụ na mmụọ gọzie gị, o wepụrụ gị ihe ga na-ebupụ ego a, so that ihe ọnwụ na ịkpataziri isi ebute ihe. So ihe ọnya ihe ji mawalụ gị atụ abụ ka nkọwalụ uru ọ bara na ị ga na-aga spiritual. O nwere ihe a na-akpọ favor, o nwere ihe a na-akpọ grace. Ụfọdụ nwere ike isi no by grace. Some of these people now anyị na-afụ now ha dị great, ha dị favored, maybe na choosing career. Ọ bụrụ na ha wụ the best, kama na grace. What is that grace? That grace ya bụ ike Chukwu, ngozi Chukwu. That grace ya bụ ngozi ụmụ mmụọ. Ọ ngozi ụmụ mmụọ a ga-eme ndị mmadụ bụrụ a likable person. Awụgoro onye na-produce na iwe content creator, nke ọnwụ n'ime people will like just love you. Yes, ọ bụrụ na iwu the best, but people just love you. Ndị mmadụ na-enwe mmasị imerụ ihe ọma dị iche iche. So kedu ihe m na-ekwu maka ya? Nwanne na-aga spiritual, you will change so many things that is negative in your life if you continue going spiritual. Kedu ka ị ga-esi wee na-aga spiritual? Ka ị ga-esi wee na-aga spiritual bụ na ị ga-epe attention, nwee mgbe gị na mmụọ ji awụgharị si mmụọ kedu ihe ị chọrọ ka m mee. Ịfụ n'oge a ka mmụọ ji ebunye gị uche a na-akpọ inspiration. You must be inspired. Ọ ndị abata na great people of ancient time and today, ọ ga-abụrụ somebody very creative, and there is no way you will be creative ọ bụrụ na you don't inspired.
ọ bụgoro na mmadụ nyere something a format bunye something with good business proposal n'aka gị, ọ bụrụ na ị draw expired, you will not work it out, believe in me. So what I keep hammering is that n'ịbụ onye ọdịnala is not magic. Onye ọbụla na-asị gị ka onye mere gị oke ite, ma ọ ka ọ gwọrọ gị ọgwụ ego, ma ọ ka o mere gị udu aka mmiri, ma ọ ka o mere gị oke awele, mana o nwere ihe ị na-alụ, ọ ga forget it. O nwere any spiritual thing ọ bụla imelụ ya wepụta n'ụtụtụ, hapụkwa ihe a na-ekwu a na-eme na Nollywood. Enwere ike ịpụta eto anọgata ngozi ka ngozi ka ngozi ka ị ga-adị, ụdị ihe a dụrọ, ịghọtara ya? Nwere ihe dị ka that magical money. Onye a na-asị na enwere magical money dị useful. Nwaanyị na ọnọrọ na bie, nwaanyị o ji anaghị ya own legitimate money. Nwaanyị na ọnọrọ na bie na-eme ego a na-abịa, ego a na-abịa, nwaanyị o ji nwee ihe ọ na-eme. So remove your mind. No, ụmụ ihe na ahịa ahụ fictions eji eri gị. Ịwụzi onye nwere wrong road, banye na data ọnya erie gị. So kedu ihe na-achịkọwala gị? Hard work pays. You must have something doing. Maka na Chukwu chọọ ịgọzi gị, ọ gọzie aka ọlụ gị. Si n'aka ọlụ gị anwa, iri favored. Ancient book says the gift of a man maketh a way for him. Meaning that your gift, people through n'ọlụ, onyinye anwa ihe anwa ị kacha mara eme, itiri n'ọlụ n'ọnya ga-enye gị ego, ya ga-eme ka iwe for you, ya ga-eme ka anụ afa gị. So ihe na-advise gị na in every field choosing career, o nwere ike ịbụ comedy, o nwere ike ịbụ whatever, o nwere ike ịbụ handwork, o nwere ike ịbụ business. Try to always be the best. Ndị Igbo na-atụ n'usu na ọkụ na-akpa nri, anya ufi akọkwana ya. Anya gị ga-adịrị na set goal. Kedu ihe ga-abụ ya set goal? Ya set goal ga-abụ ka ị bụrụ the best. And that's being the best ya ga-eme gị. You challenge yourself, you motivate yourself, set your eyes on the goal. You will achieve greatness. So ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ibido obodo litebe uru site na spiritual exercise, nwanne ị na-eme something. All the vision, you must drive them from spiritual exercise. All the business ventures I have ever committed myself in, all inspiration well. Inspiration come well. More some buy into this, and buy into this or something. There is favor. No, so that be here. I must be inspired before I enter. Okay, when it more back and I say, what they may hear to a neck at the beginning yard, neck at the ending guard. And I want to know if I saw business proposal. Business proposal is the market survey of that business actually buy into. What are the possibilities they associate? What are the challenges you are going to face? Then, how do you plan to tackle those challenges when they arise? We are capture our proposals. The matter the business or the what invested in. Man, a problem with the mother well over the hand been to as if not just like that. Overall like that. I will keep on quoting His Excellency. Normally often say it. He say, he who does not plan is planning to fail. And I quote His Excellency Peter Obi, always say it. So what I'm saying is that if you really want to be great mind, if you really want to be successful, you must always plan. Success does not happen by magic. Success does not happen by just like that. If you want to be successful, work it out by being creative. Ebe ọbụla ịfụtara onwe gị, ihe ọbụla bụ your destiny that gives you joy. Put in your best, not 90%. Put it in your best. People are recognizing it. And believe in me, once your vision is to give the best will always locate you. Yes. So what am I saying in essence is this. Pay attention. Create time for your spiritual meditation. Mgbe ahụ ka ị ga na-enweta inspiration. Etu esi eme ka m guide ya ga-etu esi eme.
ịkpọkuo ya ezumezu ịgwa ha na-ebiago ka gị na ha nọrịa n'ụbọchị taa ịtụcha afa yọọ ha ebe ọ bụla isi wee mejọ ha forgive gị n'ịbụ nwata na-asa ahụ n'afọ ma ha binye gị uche ha gwa gị ihe ị ga-eme ka ị wee nọrọ ebe dị etu a that your dream is to be on this particular position next 2, 3, 4, 5 years. Then gwa ha ihe ị chọrọ iji that greatness ị na-target wee nweta. Ana m achịkwa etu si wee set up my goal, and believe in me, I'm achieving it bit by bit. Can say set here. Some of them I even achieve them before the time duration here for it. So all my business ventures. So what I'm saying is that you must practicalize what you want to achieve, and no more go back again. Image meditation hour, that vision be you go for this, go for that. Now, more agwazie gị na ihe ị ga-eme. Gwa gị etu ọ ga-esi wee dị, gwazie mmụọ na ikwetago n'ihe eme ngwa ya back ya up, mmụọ back ya. And I can tell you, once you move and the more so that business venture will be a success. So ihe ọdọ chọrọ ịtụnyere gị alụ bụ etu esi eme 21 days ịga ọfọ. Abịa na spiritual exercise. Agwara m gị na ụfọdụ ndị mmadụ na-awụ mkpuo masalụ na mbụ onye isi nchụaja Ugochitubelu ọdịnala restoration prayer ministry. Ihe a bụ ngalaba na-afụ maka mgbasa ozi ọdịnala Igbo. Ekwuo ministry ma ọ ekwuo prayer. Ụfọdụ ndị mmadụ a ga-aghọta agwụgwọ m ndị mmadụ gịnị prayer. Na prayer bụ ịga ọfọ. Agịgịrị prayer mgbe anyị na-eje ụka ọbịa sị na ekpere ebe iwelite uche anyị elu na obi anyị elu n'ebe Chukwu nọ. That is prayer. So ị nwere ike ịgụ mmụọ ma ọ bụrụ na ị nwere ike welite uplift your heart. So onye ka m na-akọwa. So ihe m na-ekwu bụ na ọ ga-enwerịrị time iji enweta inspiration. Inspiration ahụ ị nweta during that your meditation and quiet speech, silent time or quiet time. Ihe ọsọ gụkpọọ ya. Ma ihe ndị mkpa bụ time ị na-enwe iwepụta maka ikpe ekpere ma ọ bụ i-reflect. Ka m gwa gị ihe ọma na-eme onwebụrụ onye ọbụla tinyere aka n'ime spiritual exercise enwere mgbanwe. I'm a living witness. The first time m bidoro ya m biri n'ime abalị ka m mee spiritual exercise. Why the night? I chose the night n'oge m ma dị less busy na my daily activities. Oge a ga-adị more quiet, oge ndị mmadụ na mgboro ụla. The first time I opened my door, my window wide open, I began to call my spiritual forces. Immediately, I experienced gentle breeze. About to you warm now, man no more. Megidom chill my body. Abagonite to the level I absorb the presence of the entities of powers. Ibido ga-eme experience. Maka na a ga-enwerịrị ka m gwa gị ka m were akụkọ ịma. Ụfọdụ na-ajụ m ka ihe kpatara m ji ekwu otu Baịbụl na mbụ dibịa. Si ya yes, ihe kpatara m ji ekwu otu Baịbụl bụ abụrụ na the Bible karịrị other spiritual books. Yes, mana ama m na 80% of my audience bụ abịago through Christian Bible in one way or the other. So it doesn't make sense ma ọ bụrụ na m nwere so many other things inuboro wee na-amara gị atụ ịma aghọta ya. Ọ ya bata m ji eji ihe ịma wee na-amara gị atụ. Ụfọdụ n'ime ụlọ amarọ n'ọdịnala Igbo nwere akwụkwọ nsọ a na-akpọ nkomi. Nwere ike nwere idea. Yes, ọ bụrụ chọrọ inweta ya ndị a na-akpọ Godian religion. Okpere na-ekpere ekpere naanị otu chi na-esi n'aka onye ọbụla. A na otherwise known as ụka ọdịnala. Ụka ọdịnala nwere akwụkwọ a na-akpọ nkomi, holy nkomi. Those holy nkomi bụ our ndị nna nna anyị ha bụ ndị dere nya akwụkwọ. Yes, it will interest you to know that now sorry, somebody like Chibisi Wunda, Dr. Mbono Chika, Dr. Nanja Sikiwa, that leaders so that did the Yamawa and a bonkomi. Lotaria? Man, I may go to Yamakana, and some of you are the Promatia.
ụfọdụ n'ime na today ka ị na-anya for the first time of eziokwu. Yes, so etu a ka ọ dịkwa na akwụkwọ ndị ọzọ m ekwu otu mana ụtọ na ịmara maka ya nsị ka m were nke ma wee mara ya. O nwere stori akọrọ anyị n'akwụkwọ anwa Agbaọfụ ebe e kwuru gbasara transfiguration of Jesus. Ihe dị chọ ka m were ekwu otu odo gị ka m were ihe ịma wee mara ya. It doesn't make point na m use ihe ịmara. Ọ bụrụ na m na-ekwu na Bible karịchara other spiritual book, no, mana ihe nche use ya ka m si n'ihe ịma. Maka na ndị Igbo tụrụ ilu si na a na-egosi nwata awọ n'igbe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute yi. Now, o wee sị na Peter Jesus na ọ gbọrọ Peter, James and John, ndị ọ fụrụ n'anya ka ọ chọrọ ireviru the mystery and secret of life. O wee gbọrọ ha wee gaa n'Enugwu, kewa ya Enugwu bụ ihe ebe ọ bụla ịnọ na Baịbụl ekwuru Enugwu, ihe ọ pụtara na a na-achọ ka e weziga from the noisy area ka a gaa na ebe dị quiet. Ije n'Enugwu ọ nwere ịgbago mountain before. Yes, ihe ị ga na-enweta ahụ ụrịa nnụnụ, that is the bird singings and other natural animals around. So a quiet place. So once you was gonna work in a quiet place to meditate, more am going to make you go effort. So when Peter, James and John will do a bower, and we see them when mgbanwe. If a way chakwasaha, the other half was the master, the rabbi, Jesus, na Moses, and the onion cause of what I think Elijah also. 3 of them hang away, may pay them out. When I so my actually whatever the lesson from this particular message actually whatever na mmadụ na-enweta ihe mgbanwe, na-enweta na na-reveal the mystery of life na atụ mmadụ mgbe ọ bụ na mmadụ wezigara onwe ya. Ịghọtara ya? So learn how to avoid distractions maka ọdịmma gị. I can tell you, gị bụ onye ọma na-ege ntị, ibido nwee time iji eweziga onwe gị from the hustling and bustling, the noise, you will start seeing mysteries of life. It happens to me and it will happen to you. So ihe na-achọ ịkọwara gị bụ ka m gwazie gị etu ị ga-esi wee bido dịka nwatakịrị ka na-asa ahụ n'afọ batara n'ọdịnala ọfụ. Mma agwa gị ọnwụgo nkụzi nkụziri kọwara ndị mmadụ gbasara 21 days rituals, 21 days ịga ọfụ. Mana gee ntị nke ọma, ị ga-amụta something today. Ọ bụrụ na ị nwere ike iwube altar na be gị, erect an altar. Ihe ọbụla ị kpọrọ altar is your altar. O nwere ebe nkụziri etu mmadụ ga-esi wee set up an ọdịnala altar, whether ma ị n'obodo oyibo ma ọ bụ ịnọ mba dị anya, ịnọbe nna gị, how you can anchor the forces of nature, the 4 cardinal elements to your altar. Consecrate here to the extent that more than ever, your prayer will be answered. Yanchi, I'll have a story for another day. But the answer echo work at assuming you were altar, more than one altar. Money don't try to learn how to face east whenever you pray. But eat better, but he go for. As you put them with some school of thought, not another. How to use the word prayer. And I'm check the right concept of what prayer is. A matter that prayer being offered. You know what? So here may know that. He locate able is getting his member is early morning between 7, 8, 9. 9 and a compound. The labor on our charity who is. So by saying 4 corners of your room, 4 corners of your room comprise east, west, north, and south. Side the annual face, the Eba Amusi Achambe on a in where they came on inside the room. Hear them only face that side. Obro Gwani wound and we gave face east to go some bound nacha, or Buri Kamagwat. I become Ugwasa. Man and Dowsa and a baby when can a bear. At me, can a be 1, can a bear 4, can a be 6, can a baby 8. Hear him Bauna, whether my hand a baby 6 in Maundan, man a baby 8 in Maundan. Ha ga-efesi ebe ahụ east maka na east wee gwọ ụwa anya nwee ike niile si ya bịa. Ịghọtara ya? So note this one. Ị ga na-efesi east. Nke bụ ifesi east ya nwa chọọ akwụkwọ whether ma ị nwere altar, ị nwere altar better, mana ị nwere altar continue. Chọọ ihe dịka foolscap,
dee date ị chọrọ iji bido ya bụ 21 days ritual. Dee date 21 days ga-eme elapse ga-akwụsị. Dee 3 prayer request gị 1 2 3 3 prayer request. Then chọzie ego ihe aja. Ego a bụ ihe aja maka na nwụ na nsị gị bịa chụọ aja na temple ma ọ gị jee chụọ aja ị nwere ike sị na ị nwere ego. Ama enye simple method. Ihe ị ga-eme chọọ a reasonable amount to better. Ịma na onye ayịyọ inye onye ayịyọ 10 naira ma 20 naira ọma enye ya aṅụrị maka na 10 naira 20 naira enweghị ihe o gotawu. So ihe enye ya ego gotawuru at least pure water. Ọ bụrụ ihe enyewu 200 naira better. Maka na ihe niile bụ joy from that beggar, real beggar. Na adịbe ekwu maka lazy people na ahịa ego, real beggar. Onye ụwa na-atụ n'ọnụ. Ọ bụrụ otu 200 naira ka ị chọrọ use example, without 200 naira notes, making it 800 naira. Why 4? 4 ahụ bụ na represented ahịa na-anọ ụbọchị na-anọ 4 cardinal points. Now ihe ọ pụtara bụ na aja na ị na-achụ aja afịara anọ ụbọchị na-anọ. Now you were that 800 naira tinye n'ime data ya akwụkwọ anwa foolscap ahụ idepụta ya prayer request folduo ya machie ya tebie ego ahụ ime metụ ya aka tiri n'imecha ya bụ aja ahụ ị na-eme for 21 days. Ihe ị ga-eme bụ ọ bụrụ na ị nwere altar place it, ọ bụrụ na ị nwere altar chọọ ebe ọ bụla akpa handbag ma whatever or wallet gị tinye ya bụ ego n'ime that food ihe ahụ ebe ide prayer request chọọ ofu ebe debie. Setie fonu gị na alarm. Setie fonu gị na alarm the special time ịma not suitable for you and make sure that time ị na-set alarm bụ the freest time ị nwere ike inwe that 21 days ị nwere ike ime isie. So ihe ama oge ya dị more suitable for 21 days ị nwere eme isie. Now set your phone na alarm once ọkụ that time. Ọ bụrụ example ọ bụrụ ọmụnwa nche use 3 o'clock and may set it's 2:55. That is 5 minutes before the time. Time alụ a n'ibinye ọ bụrụ na ị nwere ike iji mmiri wee saa ihu gị ma ọ bụ saa ahụ gị depends time ọ bụ ma ọ kwa dị iwere mmiri saa ihu gị kwa aka ụtụtụ ọ bụrụ na n'ụtụtụ kwa aka ụtụtụ then tụọ nzu then sorry were ose ọjị jụchacha ahụ gị ịchọcha ahụ gị were ose ọjị awa azụme na iwu were ahụ wee ruo n'isi gị 4 times. Chọọ ebe ị ga-atụwa ya bụ ose ọjị tụwa ya. Ihe metara eji atụpụ ose ọjị nye dị wọl bụ ebe mmadụ ama enyefe nwunye especially nwaanyị nọ na nsọ maka na that ose ọjị is still carrying your prayer request your prayers because ahụ anyị ji ajụcha wee na-ekwu okwu na na-ajụchapụ otu mmụọ na otu mmadụ that seed is still carrying your prayers. So tupu ya ebe mmadụ enwere ike ịgafe ihe pụtata ose ọjị anwa especially nwaanyị nọ na nsọ so throw it towards the wall. Now after that ihe ọzọ ị ga-emezi bụ ịpụta imecha ya ijezie ebe ahụ ma fesie east gị. Ọ bụgoro na ị nwere ego don't tell me you don't have money. Nzu 100 naira ị nwere ike use for months. Mana ọ bụgoro si nwegoro na ị nwere nzu ị nwere edo ị nwere ọjị nothing. Ọ bụgoro water cup of water put water maka na mmiri bụ ndụ. Kpọkwuo ezumezu mmụọ niile gị na-asụ si ya nọ etu aka ha nwaanyị ka ọ na-atụkwasị die na ị nwere ego iji egota ihe ndị a ma ọ bụ na ihe ndị a adịrị available n'ebe ị nọ. Nọọ mmiri bụ ndụ n'ihi na ayọ ha niile enye ha mmiri na ayọ ha ka ha nye gị ndụ. Na mmiri a na-enwe ilo ịchọ ka gị na ha ghara inwe ilo ọbụla na-eti gị na ha. Pour that mmiri a 4 times. All libation ka ị pụọ. Libation abụrụ iwu na ị ga-eji nọ hot. Ghọtara ya? Ị nwekwara ike iji water. Only that water doesn't connect very fast than hot. But once you connect, it will connect. So nke a bụ ofu. Nke bụ abụda ọ bụrụ na imesia ya kpọkuo chi gị kpọkuo ezumezu kpọkuo mmụọ ọbụla so gị ma ndị ma ndị mara kpọkuo mmụọ ọbụla na-eje ozi n'ụbọchị anwa. Example taa ụbọchị orie kpọkuo ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma ụbọchị orie. Ịkpọcha ụmụ mmụọ niile anwa i wee kene ha wee gwa ha na nwata na-asa ahụ n'afọ ebe isi mejọ ha gbaala. Imesịa ya yọzie ihe niile agba ọchịchị obi gị ịyọcha ha kwubizie okwu n'ime ndụ gị do declaration n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Echefukwana ịya ahịhịa ọbụla n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile maka na ike niile si n'aka ya bịa is the ọmụbebe ụmụba. Ikwucha ya ijuo ogu
Gịnị bụ iji ogu? Iji ogu bụ mgbe mmadụ na-ekwu okwu dịka onye ọbụla si ka o jere ya aja ije, o jebe nye ejeru na asị ise. Onye anwasị ọnwụ na ọ ga-ejeriri ya nwụọ n'ụzọ asị ise. Onye ọbụla chechara ihe ọjọọ ya eme anyị ya ma onwe. Onye si na anyị dịrị ndụ na onye anyị adị ndụ. Onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya asị ise. Ihe anyị na-eme ka a na-akpọ iji ogu. Ọ ihe anyị na-eme ogwu ihe na-ajụ ka ndị ụka na-akpọ back to sender. Ogwu anyị na-ajụ ka David kwuru jụrụ na Baịbụl na akwụkwọ Sam. Ịghọtara ya? Ịjụcha ogu anwa ịgbazie nkịtị maka na ụmụ mmụọ ka ị kọsara etu o setere gị. Ihe ọzọ ị ga-ajụ ha bụ kedu ihe unu chọrọ ka m mee? Kedu ihe unu chọrọ ka m mee? What do you people want me to do? You listen. A good son or a good daughter, after talking to your father, telling your father what and what you need, you walk away immediately. After talking to your father, you pause, waiting for his response. That is obedient child. But talking to your father, blah, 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 you walk away, jam the door. You are arrogant. So some people normally use that same approach to spiritual matters. After talking to them, telling them what you want, ask them what do you have to keep me. Ị nwere ike ịnọ that state. Some nwere ike ịnọgide ebe anwa uru eburu ha. Some nwere ike ịnọ ebe a rụọ ụlọ. Some nwere ike ịnọ that point nwee vision. Some nwere ike ịnọ ebe a baa trance. Ịghọtara ya? So some nwere ike ịnọ ebe a no voice. Agwara gị na enwere clairvoyance and clairaudience. When their intuition will begin to tell them something. Take note of those things that are giving you a message. So if you pay attention to your spiritual connections, believe in me, you will be surprised the type of vision you will be receiving. Example, believe in me, before when bidoro eziokwu m, enwere mgbe m nwere vision na mmemesịa buy into pure water production or building. No. One of my vision at all, I didn't see it coming. But one of the days in Messiah spiritual exercise, when do Mosia na no them mad the very jobless. Tell him where he email on them mad where you're on them maraca. The message in Wataroga, I should go and open pure water factory. I had it very correctly. Immediately I want to say, the man I want to any idea, nothing, no knowledge about. So I should go, I just accept it. Just like that, I accept it. And the car, as you were making the turn away into life, the surprise. But I'm once more open eye. Even case you over 2 plots of land, the company worked at a miracle. Even some of the people wrestling with Diana. When I met them, I said that, look, I need their land. One of them said, yes, and I go and need the land. So be it. They told me, I go to Marco, I paid them. These are people actually yielded the land. The brother had that particular 2 plots and they belong to 2 different people. And however, those 2 different people who want them, they're like friends to me. Man, has from different villages. One is from another village, not Rifted. The other one is from another different village, not Rifted. But Korean Nana China. Then I'm not know how when somebody draw my attention. I said, Nanchorana. What do you for the poor for any machine? And I got the so place. I'm more interested. Or some ways I go at and say, send down and the actual really. Whenever one they go, the equa. Do I go no one? You see, okay. I agreement to sign or one. Then I met the other person on the phone. Say so and none no go another ever day to some yes. Say I'm interested in the land. Some actually then I was mother nabu by or ifta as we speak. How they build their own different hotels. Then I was able the other one hotel then we came to almost 95% completed. As many months ago on amortized. The other one, almost the same level. So they are rich men. They are rich men. You understand? So they are not interested in selling the land. But once I mention my name, they say, okay, they are giving up. They will sell.
because of me. So it's like the land, they want them as a miracle. Or bro, if I will use the word miracle. You understand? So, here na check gable and the divisions will be at least today. Na maguru na not less than almost mother 10. They go to directly involved working there. And make the other chance, the indirect, this in here, what or something. So what am I saying? The thing I brought more naturally on one only human being I say, there I business proposal. I should open this. No, no. There's something. Even when I started the evangelization, nobody told me. When I came back home to answer my call, I told my resume, how can I go about it? They can guess me. They asked me, okay. Never na manatago. Na akpọrọ m dịka onye nchụaja na onye mgbasa ozi ọdịnala Igbo. And know the reason kpatalụ eji wee mee m ala wee travel to some parts of the world and Nigeria. And no onye kpatara eji wee undergo so many training. When I was in Abuja, I was a top networker in Santa Valley. Yes. So by so doing, I was trained. I was trained directly by Filipinos and Filipinas that came directly from Philippines to Nigeria. I worked directly under them. So they trained me in a way that I understand the networking business perfectly. To the extent that I was in Abuja and I have downlines throughout the whole federation. And so when I now answer my call, I was like discussing with my resumes that particular night. I said, okay, I have accepted to do this work. How will I be able to evangelize this ordinana to everybody to hear? And I had it correctly. You were trained that I should use the same method I used in spreading and having downlines nationwide when I was in networking. That I should use the same method, that if I use the same method, that I will have followers all over Nigeria and beyond. Believe in me today, I'm sure I have followers everywhere from that system of Nigeria and even beyond. Even in America, I have large followers in America. I have large followers. In America, UK, I have large followers. So what am I saying? All that vision. Even before I even enter into Nollywood film production, I did not plan it. I did not even last 2 years. I don't have it in vision. What actually happened is that when I was meditating, I was told that these Nollywood movies, people, they are doing more harm to our culture than good. I know how much I'm spending in evangelization. I don't care. You understand? I'm not doing it for anybody to pay me. But I do it because that is my calling, to evangelize. That time, I brought 500,000 naira. I said it in my old videos. That I'm challenging any pastor. All these things that are doing in Nollywood, maybe pastor doing abracadabra, shrine will catch fire and everything. So if any pastor can come to anywhere, or even my OB, and pray in the name of Jesus, after 1 hour, 2 hours, no fuel, no matches, and the OB catch fire, I will give the person 500,000 cash. And nobody took the challenge. I said, okay, if such a thing is not happening in real life, why acting it in the movie? I challenge the Nollywood producers and the directors that they are doing more harm than good to our culture. And that, probably that is one of the reasons why so many calamities are happening in Nigerian Nollywood. You can't tell me because they are actors. American actors like Schwarzenegger and the rest of them, they live very old life. They will live and become old. What is happening in Nigeria? Nigerians, they act barbaric things against Ordinana and nobody cares. So after challenging them, I understand that none of them is willing to hear. Some of them were like telling me that, do you know that the business people, they act based on what people want. They are investing their money to make money. So at a stage, it's now down on me that they are not willing to change because they are going there for money. That's why I decided to start.
on my own. And I was I didn't enter it for money. I said, okay, let me start acting based on true life stories. That's why the first movie I acted and I produced was The Rejected Staff, my true life story. You understand? Then after that Rejected Staff, when I was acting Rejected Staff, I didn't have anything in mind concerning money. My own is that let the world hear my side of the story. So after that one, what next? But they keep on telling me that I should continue. I should continue sponsoring movies, that by so doing I will save some lives. Not everybody can be saved, but few lives. That there are some people that are experiencing such. After that Rejected Stuff, you can go and watch it. If you have not watched that film, believe in me, you are losing. Because these are true life stories that I'm sure most families are passing through it. Now, after that particular one, I was motivated to do more, do more, do more. I keep doing it. At the stage, I don't even have anything like Ezioku TV in mind. Another day, I was like having my normal meditation, and I was like, look, you have produced lots of films. Go and own your own channel. Go and own your own channel, that your own channel will compete with the best. It's just a matter of time. They told me it's a matter of time that onye ekwere ga-emecha kwelu. No nwere oge ọ ga-eluo Eziokwu TV. Onye ọbụla gara asị, if you have not watched Eziokwu TV, you have not watched anything. So I had it very correctly that I should keep pushing. And like you know, myself is that I normally like whatever I join, I dominate. When I was in Abuja, in Noble Success Computers, go and verify, I dominate. When on our water drilling company as borehole, Voluntary Integrated Limited, even to go to Onitsha Owerri Road now and ask. My office is 105 Onitsha Owerri Road, first floor. I became the youngest guy that owns a drilling rig, whenever Matamada dominate. Now, this Nollywood, I can tell you, this is Yoku TV are saying, mark my word, from now till next 5 years, even the African magic, we know that there is a real competitor. I can tell you. For me, do I get sponsor anywhere? Do I get money everywhere? I use my own money. I use my own time. I use everything to make sure, just to make sure that people hear the story, undiluted story, and true life stories. I'm not there to victimize any religion, no. But I like to balance things. What? Because other producers will not balance things because they want to follow the multitude to do evil. Yes, but so I want to bring my own story, balance it based on another concept, so that things will balance, not going one-sided all these years. Because what we want to tell people that somebody can bring real ordinary person without being wicked, poisoning people in the village. But some people believe that once you are an ordinary person, you're a wicked person poisoning people. That is the concept they created in Nollywood. So I'm not expecting people to give me, support me, or whatever. I am doing it for the fact that the Lord liveth, God Almighty. They are my strength, because they sent me, and once they sent me, they must accomplish it. It's not to tell you, Mmiri Ugotebelu water. Mmiri Ugotebelu water is just barely a month plus, a year plus. But believe in me, we are dominating. Nowhere in Oraifite you will hear call about Mmiri Ugotebelu water, people will not hear. You see that our neighboring town also. What Ozobro is Mmiri Ugotebelu water. Even other producers of pure water in Ozobro that are now crying foul. That Mmiri Ugo is dominating their own town. It's lost to. So what am I saying? Make sure for your spiritual exercise. Then after completing your 21 days golf, see what you will do. Then move that 200 naira for. Share it to real beggars. 4 different real beggars. Then come back. Use that your food cap. Each way there your prayer request. Tie in a flat stainless plate. Burn it into ashes. After burning it into ashes, then blow it to the air.
Believe in me, if you do this ritual very well, this 21 days you go for very well, you will start seeing changes. I'm a ọtụtụ ndị mmadụ ndị bego na temple very broke, but I recommended some rituals to them, and today most of them are standing very firm and strong. Today, some of them are very happy. But you know one thing that unique about my temple and my stuff, we don't share testimonies because it's not necessary. You understand? Until you experience it yourself. Yes, because now okay. Before I be an ordinary, you have seen money. As I told you when I was telling you about my story that I became a millionaire in the early 20s. When I registered my company, Polanto Integrated Limited, I was in early 20s from Borehole Water Drilling Company. My younger brother is into the field now. So let me stop here. But I can tell you, remain focused. Now I go for. Can you show me what on the Naganga get inspired? He said to more teacher. That inspiration in return. Have you asked yourself why the Oyibos that came to Nigeria took away all our artifacts? It's for inspiration. Even by mere standing before those artifacts and ask for inspiration, you will be inspired. So one day, we all knows of it. They make meditation. Like all the magi. Now, I took work and kept me here. Ekwu m okwu ngozi n'isi ndị niile sonyere anyị na-aja n'ọrụ na okwu a anyị kwuru ụbọchị taa today's lecture. Ọ bụrụ na ị nwere ajụjụ ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa mmiri emi, send them message na WhatsApp. You send them message, I will respond. Ọ bụrụ na ịkpa akpa, ọ bụrụ na m dị busy, I will not pick, but my PA will pick it. Send a message to 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị aga ọfọ isi ndị niile na-agbasa ozi ọma ọdịnala, ndị niile na-eshi our messages. Echefukwara na our birthday will and love feast at the Mena Temple December 1. Ị na-anụ olu m ya invited. Aga ọma ọfọ n'isi ndị niile so na anyị na John 1 November, difference of the temple. Ị na n'isi ndị children of the temple. Ị na-kwasị ndị niile ihe anyị na-eme na-amasị ma ndị na-ere otu Ugochitubelu na temple. Ebe ọ bụ na onye anọ na all over the world wee chee ihu na east wee lụta wee yọọ ayịyọ. Ana m ayọ ihe ọ bụla onye ahụ bụ n'obi wee yọọ ayịyọ n'ụbọchị taa, asị ka o mezuru onye ahụ. Asị m na ndị niile bụ ndị friends of the temple nọ maka ya emere ha na ha ama nwụchu na ha ama efuchu. Asị m ihe ha yeri bịa, ihe eri ha bịakwana n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Daalụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ ndị enyi m ndị mmetala onwe m na WhatsApp nọmba. Ọ bụrụ na ọ nwere meseji chọrọ isendere m personal message on my WhatsApp, remember it's only WhatsApp message. Send m ya na 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Here are my personal WhatsApp number. Ya gazie. Daalụnụ.